nwoke tụba gị ime like nwoke gị na ya na-abụ na-akwụ o nwoke gị na ya na-aba ada akwụ o maybe nwoke like si na ọ ga-anụ gị ọnụrọzi gị in fact nwoke anụrọ gị anụ tụba gị ime i wee mụọ nwa afọ mana ị dọrọzi interested like ị dọrọzi interested na the marriage o nwere right ịfọs gị ije mee DNA ịma na ndị Igbo si na nwaanyị mụọ nwa be nna ya na ọ bụrụ nwoke nwe ihe a so na one of the rules ana Igbo nwere mana kịta ọ na-abụ nwaanyị mụọ nwa nwoke abịa zọba ya azọba ọ nwoke chọrọ nwa ahụ si na nwa ya ma ntọ n'ezi abịa ya tago maka na ịma na ọ dagolo na ngara nwaanyị abịa ya ọta ebe a na-eje especially ndị enwere mmadụ maka na ife ọ nọziri ya na-abụ inweghị mmadụ inweghị ọnụ ga-ekwuru gị nwoke atụba gị ime ịmụsịa nwa afọ gbaghe gị aka napụkwa gị nwa afọ afụgodu m elot na peji na yes mana ọ bụrụ na unu nwere ife ọ na inwe something doing then you can fight akwa ifu gị so nwoke tụbalụ gị ime mana ịdọrọzi interested in fact nyanwa bụ onye adọrọzi interested na the marriage ọ chọrọzi ịnụ ọ bụrụ na ọ nụbugo gị anụ na ọ chọrọzi ịnụ iwe kulu nwa gị wee gbafelu ọ na-asị gị bịa ma DNA na nwa ka bụ nke na ị ga-akpọnye ya nwa wanyị na ọ chọrọzi ịnụ gị o nwere right over nwa ahụ o nwere right ịfọsụrụ ka ime DNA nwa afọ ka bụ nke ọ bụ nke maka na ọ sị bụ na ọ ga-anụ o mesizi ọnụrọzi kedu etu o si bụrụ nke ke right o nwere na nwa afọ ike gwụrụ ndị be anyị daalụ ụlọ ka ọ dị n'ụbọchị ọzọ